ndị be anyị abịakwa m ọzọ nọ. Ihe m ji wee bịa nke a kịta bụ na asụ na omenala ndị dịrị ha. Ndị Igbo wee sị na Igbo niile na-asụ n'onu n'onu. Ụfọdụ sị na ọkwa mba na-ebe n'onu n'onu. Biko na omenala be anyị ka m bịara n'ejuru. Ofu mbọsị ka m gara ịrụ ọrụ MC garuo ebe a mmanwụ ndị agụrụ afọ ya bụ ọnawala igwe ife ọ na-aza wee magide mbem dịtị na-atọ m ebe ọ na-ọgbọwa m mkpụrụ obi bụ ebe ọ nọgide wee sịzie na ya ejego China wee bata mmanwụ jeenụ China. Aghọtazikwa m ụdị omenala anyị na-eme ọmụkwụkwọ omenelu ka a na-emezi nwe mara. Eje m ịrụ ọrụ MC mbọsị mbụ rute ebe m ji ịrụ ọrụ MC asị na mmanwụ ya abịa na Abuja, asị na mmanwụ ya abịa. Anyị emegide obere oge echegide mmanwụ ndị kpọrọ mmanwụ wee ezi iwe okwu izi iwe asị na mmanwụ na ọ bụ oge mbụ anyị na-eti mmanwụ nụ anyị ebu ụzọ were ihe dịka gị na mee amansi tụọ ihe dịka iche tụọ ihe dịka nzu na ala mee gịnị na mmanwụ esi na ala kponie otu esi eme ya nke kịta bifo ị na-ama ihe na-emenụ tupu na-ama ihe na-emenụ via asị na mmanwụ na ndị mmanwụ abịa na-apịa mmanwụ bifo you know it a na-ajụ etite mmanwụ si ka ihe mee mmanwụ a ji bịa late asị na ha bara ụba ya na mmanwụ na-abazikwa tazifai aba ụba ndị be anyị ihe akarịkwa m Igbo ndị nwa mmadụ ekene m ụnụ.